zocha na Igbo arịa m wee kọọ ya bụ chi jiri eji emechakwa afọ mana asị m ka m bịa bọọlụ na obere akana maka ndị ka na-spread the false rumors because na nwaanyị ọka si n'ife erika ọ bụrụ na ebe n'ilu akwụkwọ anụ a na onye ọbụla enweghị ife oche nọ ya wa ga-etinye mmadụ n'ime ọ tinye mmadụ na nsogbu ma ndị na-afụ ọfụ afụgo ọfụ ma ndị na-ata ụta atago ụta igelo m ntị igelo m ntị ị kwesịrị ige m ntị gee m ntị ọmụ bụ chikelu gị gee m ntị na ọmụ bụ ezumezu gị ebe ọ bụ na igelo m ntị ịbago na nnukwu nsogbu ewebeli udo amụma ya na-afụbe nsi ebe ọ bụ na ya bụ chi jiri eje efogo efo ka m betụwala ya akwụkwọ Igbo Nsugbe ife butere that arrest ka unu si ebe ahụ unu na-ene anya pụtawa nke mbụ na mbụ na ọ bụlọkwa ihe ndị a dị n'ilu akwụkwọ bụ ihe butere that arrest ọ bụlọkwa na a na-agbawa akụkụ mmadụ ị na-asị na a na-agbawa akụkụ mmadụ kedu onye agbawara akụkụ ya ebe gọọmenti na-egosikwa gị ndị involve onwe ha na ritual igbu mmadụ ejide onye nke a n'isi mmadụ ese ya pichọ onye nke ejegbuo isi nne ejide ya ọ bụrụ na a na-ejide ndị a niile a na-ejide ma pastọ si ya pastọ ejidelu pastọ nke a bụ mgbe human being melụ nke ọ bụrụ na a na-ejide ndị a niile ejide what of ndị ahụ niile a na-ejideluzi do you understand ndị ahụ niile a na-ejideluzi so na ọ bụrụ maka ife amakwa ama a na-afụkwa na ijide mmadụ ọ confess ejide mmadụ ọ confess ya no ọgwụ ego ka ọ chọrọ iji mama ya agwọ or whatever ọ na-ejedube dibia sometimes a na-ejidechekwa dibia nke unu na-ejikwa yu n'afụ so na ọbụla because of nwatakịrị na ọbụla ya bụ ife butere ya bụ arrest nke unu na-atụ ahịhịa ọ bụrụ na unu ga-anụ onu m na anụ onu m ọ bụrụ na unu anụla onu m unu eburu nke ahụ unu bụ n'obi wee na-akpagharị mana listen, what if I look at you today and tell you na ife butere that arrest? What if I told you or rather advised you that you should allow dibias to play the way they want? Equivalent to asking you to allow big men to play with each other. Especially if you are not a dibia, a chosen one or a called person. Allow dibias in office to play with each other. Eyota na chi jiri mete ofo. Atụwa atụmatụ emesi ya bụ atụmatụ ana n'iyi. Akpawa alụgbasịa mana Chukwu etinyela aka ọ bụrụ ya. Eyota dibia gwọrọ ọzọ mana ọzọ gburu dibia bụ dibia ọzọ bụ ife gwọrọ ọzọ nke ahụ gburu dibia na ọ bụrụ ofeke. Hapụ ndị nnukwu mmadụ ka fa jiri onwe fa gụba egwu. Ama m na ị neburu ahịa like this. Ị neburu ahịa na ọkwa nọ ịghọta so lapụ ndị dibia ka fa jiri onwe ha gụba egwu. So nke mbụ butere this arrest bụ ndị dibia gwuogodo egwu. Ịghọta ị nwere ike igugbuo m ọchị ma egboro m ọgwụ gbalụ m ama eziokwu gbọpụta m na ọkwanụ chi na-azọ nwaanyị Igbo siri na chi ma egbuo m maka na nwaanyị Igbo mana ọnwụ na-esi na chi na ife niile dị mma si na chi. Ịghọta so ife butere ya bụ arrest bụ gị hapụ ndị dibia ka fa gwuo egwu elosi sọfa ka Chukwu mere onwe ha afa na ndụ ha niile bụ ndị dibia ji ndụ onwe ha egwu egwu. The second thing butere ya bụ arrest bụ uke. Ewelu necessary uke for uplifting. Ewelu unavoidable uke. I want to tell you something. Do you know that na one night worker was expecting that arrest before God and man? Long time ago. Long time ago. And I akpọ one night worker na phone. Hustling. And I quote him.
na ndị ụmụ nwoke nọ n'ihe amụfu ha ga-agba ọsọ maka na ndị Fulani na-adakpo ụmụ nwaanyị ihe amụfu ka ha ga-apụ n'ilu ọgụ ha wụọ ife anụwa ka o kwuru that day. So okay, you are ready for the worst. So now that arrest was a necessary uke. He was ready for the worst, and the worst has happened, and it was a necessary uke. Ihe bụ uke eji ebuni mmadụ enu. You understand? Abulu na ewere ife dị ka alliance uke. Alliance. Abi? Uke get lead to a better friendship or better associate. Uke get introduce you to, you know, something you don't know whether you may like or you may not like, or contact you may be needing. Iota, all this kind of uke. Obulu uke ni gbawa mbọ ka avoid there. No ye na-ekpekwe no ye welu mmụọ ekpego ife ni no ga-ekpe wee cheluzie. Akwa mmụọ siri ya nọrọ n'ụlọ, mmụọ siri ya chelu. Iota. Since I'm pụta wee na-ataka ya mbaba ka unu kwesịrị ịma na onye ọbụla ma na onye ọbụla inidili ibu ya mma wee malụ na ụdị ife dị otu a ga-abịa. Mana ife ị na-amalụ ọbụla ọ bụla maka ife Facebook ka o ji wee bịa, no necessary uke dị mma. Ịghọta, uke dị mma for now. Asị gịnị, suffer it to be so for now. Ọ bụrụ na agbarawa okwu na ewere ike ama mbụ n'ihe elu. So nke mbụ butere ya bụ arrest, hapụ ndị dibịa ka fa gwuo egwu. Nke ịbụọ bụ necessary uke. Ife dị ka ọ bịara igbu gị mana ọ bịara doziere gị ọnọdụ, ọ na ọ bịara bugo oge elu, ọ ya bụ necessary uke. Ọ ụmụ ife ndị anụwa bụ ife butere ya bụ arrest. And ọ dịkwana m ka chi jiri eji efogo. Biko na unu speculate na okwu asị na ọ bụ na ọ ga-ekwe unu. Mana ọ bụrụ na ọ speculate okwu asị ga-edobe nri n'elu tebụl gị taa. Biko speculate that okwu. We want you to feed well. Ọ bụrụ na ibu amụma ụgha ga-edobe nri n'elu tebụl gị taa. My brother, bu amụma ụgha. Bu amụma ụmụ mmadụ ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. Indabragodosh. Ọ bụrụ na amụma ụgha ga-edobe nri na tebụl gị taa, bukwe ya dịba amụma ahụ. Chukwu akpọ ọgọ ọkụ dị. Ịghọta, ọ bụrụ na ị claim na efele ya ọ ya ga-enye gị nri taa, onye kwu ezinụlọ gị. Mana ife a m gwara gị, number 1, ka ife m kwuru gị hapụ ndị dibịa ka afa gwuo egwu. Onye were uche ga-aghọta ya. Ide eme mmụọ expect ka ọ na-ekwu okwu ka mmadụ. Ịghọta, aha tụrụ mmadụ inu kọwarịa ya ka a ghara iwest ego eji n'ọma mee. Onye were uche ghọta ife bụ ndị dibịa igwusowe ha egwu. Onye wekwa uche ghọta ife bụ necessary uke. Ihe ọzọ niile bụ gịnị? Nnu na ose. Gịnị ka m gwara gị? Nnu na ose na biskit na tomato bụ ọtọ ụtọ because na o were oyi ha nọ. Ewelu ndị na-agba ebele emegbuo na m ndị ilo m ndị na-eche ọdịda m. Ha na-eche ọdịda m. Negodika na-eche ọdịda m. Ha na-eche ọdịda m. Ndị meriri, ndị jere agha wee merie na agha. Mgbe ha nọ ga-abụ nke ha, ọ ndị ahụ na-agụ, ha na-eche ọdịda ha tata anọ. Ebere ife ọzọ ndị dibịa fụrụ onwe fa n'anya one word ọda gụba egwu n'ọnụwa bụ ife ga-akọgide nke ka ndị dibịa egwuso ha dị jealous egwu mana nsogbu adịlọ. Chiwanna anyị nwoke emerigo. So far na ihe a niile bụ ndị nọ n'isi nọ na strategic position. Ọ ka bụkwa sọsọ ya bụ ihe batago within the shortest period. If I were you, I would begin to clap. Celebrate grace. Celebrate grace, not the reason. And then I ga continue na aya ndị ọzọ niile. Polap, na owelu ndị akpọrọ asị. Nkuzi a na-akụzi bụ maka ọdịmma gị. Ọ bụla maka ndị ahụ ị na-atụ aka, ị na-ese ndị wrong signal. Ọ bụla maka ihe mana malụ that na some of you akpalamagwa unu na-ebute ndị dibịa igwuru onwe ha dangerous egwu. Ịghọta, ọ na-ebute all this jee gbao ya.
afụ moto na-aga like this agba ya chee na oye eni ọ dịsi ihe a unu na-eprojekt ọ na-ebute ya na ọ bụla okwu niile ka a ga-ekwu. Daalụ n'afa m bụ Chuwa Ifechimzuru, traditional mama Nigeria.